Oge m nọ praịmarị 5 amụtara m ịgụ Igbo na praịmarị 4, mana oge m nọ na praịmarị 5 Igbo ahụ abịa na-aratụ m ahụ. Nhụ ebe dere maọbụ nsị olee ihe dị ihe a? Nne m mara asụ Igbo ọfụma, nna m asụ Igbo, ha abụọ ma agụ, ha abụọ ma ede. Mbịa kpọọ nne m onye ruru m nso maka nna m na-ekata m ọrụ. Kpọọ nne m sị ya, olee ihe dị ihe a? Ọ sị nọ maọbụ, mana m gaghị agụ ya oge ahụ. Ihe m na-akpọ ya bụ ma ọ bụ n'ihi na nka na-ebido. Ihe a bịakwara buo m aka ọtụtụ oge tupu ma amụta ka esi akpọpụta ya bụ maọbụ, maka ana m agụ ya n'otu mkpụrụ ma ọ bụ. Ị hụrụ ya? Mana m ga-akpọ ya ma ọ bụ n'ihi na amachabeghị m agụpụta ya bụ Igbo. Nya ihe na-akọwa n'ebe a bụ, ọ bụrụ na ị chọrọ ịmụta ka esi agụpụta Igbo, ị ga-aka m ahụ nwee zeal for Igbo language, nwee zeal for it. Ọ bụ na ị nwee zeal, onwe ebe iji azụ eje, ọ ga-adịkwa chakoo. Mana ị nwee zeal bụrụ ihu ebe dere Igbo, ị ka ma ahụ gụọ ihe dere n'ebe ahụ. Ihu ebe dere asụsụ Igbo, ị ka ma ahụ gụpụta ihe dere n'ebe ahụ. Ị ga-ahụ with time ị ga-ahụ na ị ga na-agbalite otu ụbọchị. Ị ga-ahụ na ozi ihe a ga na-akọrọ gị akụkọ n'asụsụ Igbo, n'ịgụpụta Igbo ị ga na-agụ ọfụma. Ịghọtala? Asụsụ Igbo bụ etu ahụ alfabet ahụ dị. Ị na-agụpụta ihe etu ahụ isi akpọpụta ya, etu ahụ ka ọ dị. Ọ dịghị ka Bekee na-abụ A bụkata A, ọbụma A bụkata A, ọ bụrụ ihe ọzọ. Ịghọta? Oge ụfọdụ na Bekee ịhụ ka adị ndị silent na knife, mana ọ dịghị otu ahụ n'asụsụ Igbo. Ihe ọbụla, mkpụrụ okwu ọbụla ị hụrụ n'Igbo, kpọọ ha etu ahụ isi wee hụ ya, etu ahụ isi kpọpụta, etu ahụ ka ọ dị. Ihe ọbụla ị kpọrọ ya o si, ma ọ bụ na ị mahụ Igbo alfabet, mana ị mara ara Igbo alfabet, ihe ahụ ị kpọrọ ya, ihe ahụ ka ọ bụ. Ya gazie.